Tata bụ ụka nke 15 n'oge na-adanyeghị n'emume afọ nke 3 na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achịkọrịta aja Maasị tata. Na aja nke Maasị tata, ndị otu Adaure na-enye Chineke ekene ka o si wee mee launching inauguration nke Ụmụada Uruala Inc. United States were gaa ọfụma, were na-ayọkwa ka Chineke were ịhụnanya na nchekwaba ya were na-edu ndị otu ha niile. Ezinụlọ George Nwankwọ na-enye Chineke ekene maka onyinye dị iche nke nwa nke e nyere ha, nwa nwanyị Kesando Stella Nwankwọ, wee na-ayọ ka Chineke na-agọzi Kesando, na-eduye, na-agọzikwa ezinụlọ ha. Skọlọga Amaka na-ayọ ngọzi Chineke, amara ya niile na ihe Adakụ mmụọ bụ n'obi, onye nke na-elota mgbe eji were mụọ ya. Linda Ekeọmọdị na ụmụ ya na-enyekwa Chineke ekene n'isi Julius Ekeọmọdị, onye nke na-elotekwa mgbe eji were mụọ ya. Bonieze Chukwu na ezinụlọ ya na-enyekwa Chineke ekene, na-ayọ ngọzi ya na ihe ndị ọzọ niile ha bụ n'obi maka ezinụlọ ha. Ezinụlọ Ọfọdụile na-enyekwa ka Chineke ekene maka onyinye dị iche nke Chineke nyere ha, bụ grandchild ha Kesandra Stella Nwankwọ, ka Chineke na-edu ya, na-agbaziri ya, were na-ayọkwa maka mkpụrụ obi nwa ha nwoke Kajetan Ikechukwu Ọfọdụile. Lennox ndị Igwe na Ngọzi Anụnwa na-ayọ maka ọdịmma ụmụaka niile n'ụwa niile, ọdịmma ụmụaka nke ha, na maka mkpụrụ obi nwa ha nwanyị nke iru Cynthia Anụnwa Ọrakpọ. Greg na Skọlọga Amaka na-ayọ maka mkpụrụ obi Collins Adaka. Ezinụlọ Ogoke na-eji ike na-ayọkọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Ezinụlọ Osi na Edith Chuke na-ayọ maka mkpụrụ obi nwa ha nwoke Valentine Izuchukwu Chuke. Greg na Skọlọga Amaka na-ayọkwa maka mkpụrụ obi Collins Adaka. Helen Duru ihe sie na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Hilary ihe a na-achọ, Edwin ihe a na-achọ, Felicia ihe a na-achọ, na Kevin Nwaugu ihe a na-achọ. Kate Okoye na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwoke Charles Onyebuchi Ibe na nwanne ya nwanyị Sabina Oji. Innocent na Anthony Ọgụgụa na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi
Cornelius Enyeribe Ogugwa Nwanne Innocent, Anna Janet Adako Bunwunye Collins Adaka Janet Adaka Bunwunye Collins Adaka na Ifyeme Cheta Bunwa Collins Adaka na Yomaka Mbulobi Collins Adaka, Boni Ezechukwu na ezinụlọ ya na Yomaka Mbulobi Catherine Umobi, ka mkpụrụobi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụobi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu anyị Jude Umobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Enwanyi mebere Kristi mebere enwanyi mebere Chineke jike niile dị ebi anyị ga-ekene maka ezinụlọ gị, ezinụlọ ndị be nwa nkwọ ndị ji obi aṅụrị wee kute nwa ọfụ nke inyefa n'ụlọ nsọ gị n'ụbọchị tata, na anyị na ya ka isi n'aka nzukọ gọzie ya nwa bụ nwa, gọzie ezinụlọ, gọzie ikwu na ibe, gọzikwazi anyị ncha. Mee ka ya nwa bụ nwa bụrụ nwa nke ngọzi nke gị bụ Chineke ga-edu ụbọchị ndụ ya niile, bụrụ nwa ga-ewetara ndị mụrụ ya na mmadụ niile obi aṅụrị. Gọzikwazi ezinụlọ ka e nwee ike nweta ha ga-eji wee zụọ ya nwa bụ nwa ọfụma. Gọzikwazi anyị niile mgbe ije anyị nkụwa ga-agwụchazie, ka anyị nwee ike ise na ebere na ezi ọrụ nke mara dị ngọzi, nweta aṅụrị nke ndụ ebi ebi site na Kristi onye nwe anyị. Ka Chukwu jikere gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Chineke
Nna na Nwa na Mmụọ Nsọ. Onye nwe anyị nọnyelu unu. Ụmụnne na Kristi site na mmasị nke Chineke ka anyị jikwa nwee ike ịgbakọ n'ụbọchị nke taata ka anyị wefere Chineke anyị ofufe. Agbapụtagolo anyị ndị na-anyị ebere anyị n'ụzọ pụrụ iche ka anyị tiezianụ mba anyị ndị ọzọ gaa na ajamasị nke ụbọchị taata. Ụmụnna ka anyị kwadozi onwe anyị nke ọma maka ya nwebe eme nke Yukarịstịa site iche na anyị ncha bụ ndị mmehie ndị na-ayọ ebere na amara nke Chineke oge niile. Onye nwe anyị mee ebere. Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbara anyị nje anyị, duru anyị na ndụ ebebe. Otuto dị Chineke n'elu kacha elu n'ụwa. Udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Anyị etoo gị, anyị ekwupụta ọrụ ọma gị, anyị esekpuolu gị, anyị edoo gị ebube, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. Sebụrụ ụwa Chukwu, eze nke eluigwe, Chukwu na jike niile. Onyenwe anyị Jesu Kristi otu nwa Chineke mụrụ, ndị nwe anyị bụ Chukwu, atụrụ nke Chineke, nwa nke Nna, na-ekpochapụ njọ nke ụwa. Nyere anyị ebere, na-ekpochapụ njọ nke ụwa. Anyị anyị nọ n'aka nri Nna, nyere anyị ebere, n'ihi na sọ gị dị asọ, sọ gị bụ dị nwenụ, sọ gị o Jesu Kristi kachasị elu. Nyere Mmụọ Nsọ ebube nke Chukwu na Amen. Ka anyị rịọ arịrịọ. Chineke anyị, ihe eziokwu gị na-egosi ndị na-agaghị agaghị ụzọ ha nwere ike iso lọghachie na Kristi. Biko mee ka ndị otu Kristi niile jụ ihe niile megidere okwukwe ha, kama ka ha sobe ihe dum kwesịrị ya nọ. Anyị na-arịọ nke a site n'ịdịkwa n'anya Jesu Kristi nwa gị, onye gị na-adị ndụ na-achị ịdịkwa n'otu nke Mmụọ Nsọ Chukwu site n'ụwa ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Deuteronomy. Moses gwara ndị mmadụ sị, nụrụnụ okwu nke dịnwenụ Chineke unu, debenụ iwu na atụmatụ ya niile nke edere n'akwụkwọ iwu nke a. Werenụ obi unu niile na mmụọ unu niile wee laghachi azụ n'ebe dịnwenụ Chineke unu nọ. N'ihi na iwu nke a m na-enye unu tata abụghị nke karịrị ike unu ma ọ bụ echiche unu. Ọ dịghị n'eluigwe nke na unu ga-asị, onye ga-arịgo n'eluigwe wetara anyị iwu ahụ ka anyị wee nụrụ ya wee debekwa ya. Ọ dịghịkwanụ n'okpuru osimiri nke na unu ga na-asị, onye ga-agafe osimiri wee wetara anyị iwu ahụ ka anyị wee nụrụ ya wee debekwa ya. Kama okwu ahụ nọ unu nso, ọ dị n'egbugbere ọnụ unu na n'obi unu, ka unu wee mezuo ya. Okwu nke osebụ ụwa. Abụ ọma na azịza.
ihe anyị ga-aza bụ chọwanụ di nwenụ mgbe unu nọ na mkpa ka unu wee dị ndụ. Nke a bụ ekpere m, ekpere m ji anata ihe ọma n'aka gị. Chineke m, were nnukwu ịhụnanya gị zaa m, gosi m enyemaka gị na-enweghị ngwụcha. Onye nwe anyị, na nnukwu ịhụnanya gị zaa m oku, n'ihi na ịhụnanya gị ebuka. Were nnukwu ebere gị tụgharịa lee m anya azịza. Abụ m onye emegburu emegbu nke nọkwa n'ahụ mgbu. Chineke m, jiri enyemaka gị kulite m. Aga m eji ukwe too aha Chineke, werekwa ekele nye aha ya otuto. Azịza. Mgbe ụmụ ogbenye hụrụ ya, ha ga-enwe obi ụtọ. Ndị obi ha na-achọ Chineke ga-adị ndụ ọhụrụ, n'ihi na Chineke ga-ege ndị nọ na mkpa ntị. Ọ naghị agbakete ụmụ odibo ya azụ na mkpa ha. Azịza. N'ihi Chineke ga-eweta enyemaka na Zayọn. Ọ ga-ewugharị obodo niile nke Juda. Agbụrụ ụmụ odibo ya niile ga-eji ya mere ebe obibi. Ndị niile hụrụ aha ya n'anya ga-ebikwa na ya. Azịza. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Kọlọsi. Kristi bụ onyinyo nke Chineke ahụ a na-adịghị ahụ anya, bụrụkwa onye eburu ụzọ mụọ n'ihe niile ekere eke, ma ihe ndị a na-ahụ anya ma ihe ndị a na-adịghị ahụ anya. Esitere na ya mee ihe dum. Ọ bụkwa ya ka e mere ihe niile, ma ọ bụ oche eze, ma ọ bụ ugwu eze, ma ọ bụ ike ọchịchị, ma ọ bụ ike mmụọ na nke mmadụ. Ya buru ihe dum ụzọ dịwa. Ọ bụkwa na ya ka ihe dum si adị. Kristi bụ isi nke ahụ bụ nzukọ.
ọ bụ isi mbido na onye mbụ esiri na ndị nwụrụ anwụ mmụọ ka ọ wee bụrụ ekwucha ọgwụ n'ihe dum. Ọ masịrị Chineke ime ka izu oke niile o jiri bụrụ Chukwu zuo oke n'ime Kristi, ka e wee mee udo na agbata ihe dum n'ime Kristi. Mgbe m kwuru ihe dum, ekwupụtara m na esitere m n'ọbara ọ gbara n'elu obe mee ka udo dị na agbata ihe niile dị n'eluigwe na ihe niile dị n'elu ụwa. Okwu nke ose bụ ụwa. Onye nwe anyị nọnyere ụnụ. Ihe ọgụ nke a si n'oziọma dị nsọ nke Luku dere. Ma lee, otu onye ọkaiwu bilili chọọ ụzọ inwude Jesu site na ịjụ ya ajụjụ. O wee jụọ ya sị, onye nkụzi, gịnị ka m ga-eme ka m wee keta ndụ ebighị ebi? Jesu wee jụghachi ya sị, gịnị ka edere n'iwu n'ime akwụkwọ nsọ? Olee etu isi gụọ ya? Onye ọkaiwu ahụ wee zaa ya sị, ị ga-eji obi gị niile na mmụọ gị niile na ike gị niile na uche gị niile wee hụ onye nwe anyị bụ Chineke gị n'anya. Ị ga-ahụkwa onye agbata obi gị n'anya etu isi wee hụ onwe gị n'anya. Jesu wee zaa ya sị, ị zara nke ọma. Mee otu a, ị ga-eketakwa ndụ ebighị ebi. Ma ebe onye ọkaiwu ahụ na-achọ ịgụnye onwe ya n'onye ezi omume, ọ jụrụ Jesu sị, onye bụkwanụ onye agbata obi m? Jesu wee zaghachi ya sị, otu nwoke si Jerusalem na-agbada ịga Jeriko, o wee daba n'aka ndị abanili egwu, ndị gbara ya ọtọ tie ya ihe, hapụ ya ọdụ ndụ ọnwụ ka mma, wee gbalaga. Ma dịka ihe si eme, otu onye nchụaja si ụzọ ahụ agafe, ọ hụrụ nwoke ahụ wee gafere. Otu aka ahụ, otu onye Livai sikwara ụzọ ahụ agafe, ọ hụkwara nwoke ahụ, bịakwa site n'akụkụ ụzọ ahụ gafekwa. Ma otu onye Sameria
nọ na njem bịalụlo ebe nwoke ahụ tọgbọrọ. Ebere juru ya obi mgbe ọ hụrụ ya, o wee bịakwute ya, wụkwasa ya mmanụ igbochi ihe mgbu na mmanya ọkụ ịgbasi ọnya, wee kechie ọnya ya. O kukwasị ya n'ịnyịnya ibu nke aka ya, gbabata ya n'ụlọ ndị ije, ebe ọ nọrọ lekọtazie ya anya nke ọma. N'echi ya, onye Sameria ahụ fọpụtara naira 2 nye onye na-elekọta ụlọ ndị ije ahụ, wee rịọ ya sị, biko lezie nwoke a anya nke ọma. Ihe ọbụla i mefuru n'elu ihe m nyere gị, mgbe m bịaghachiri aga m akwụghachi gị. Jesu wee jụọ onye ọkaiwu ahụ sị, n'ime mmadụ 3 ndị a, onye ka ị chere gosiri na ya bụ onye agbata obi nwoke ahụ nke dabara n'aka ndị abalịda egwu? Onye ọkaiwu ahụ wee zaa ya sị, onye ahụ mere ya ebere. Jesu sịrị ya, gaa gị onwe gị mekwa otu ihe ahụ. Ozi ọma nke ose bụrụ ụwa. Ụmụnne na Kristi, na-afụga na okwu nke Chineke n'ụbọchị tata na-agwa anyị maka ime ezi ihe, ime ihe dị mma. Ihe ọgụ na-ata agụla anyị, ana m eche na alụji aka n'ofu ihe ahụ. Ihe ọgụ nke mbụ si n'akwụkwọ Deuteronomy ka Moses na-agwa anyị sị na ya nwa bụ ime ihe dị mma dịkwana n'ime obi anyị, na anyị ekwesịrị ịgate aka wee chọpụta ya, na etinyego ya n'ime mmụọ anyị. Ọ dị n'ime mmụọ anyị bụ ime ihe dị mma, mana nsogbu bụzi na ya nakwa enwe ike imepụta ya. Ọ sị na anyị ekwesịrị ilebe anya n'eluigwe ma ọ bụ ebe ọbụla ka anyị wee ghọta na ime ihe dị mma dị mma. Ọ sị na anyị ma ya. Ọ bụrụ na anyị sị na ya mara ya, ịma na anyị anaghị agwa nwa ya eziokwu. We know that it's good to do good. Ọ sị na ọ dịla n'ime mmụọ anyị. Iji wee mara anyị atụ n'ebe anyị si pụta, ebe niile na kịta ada like tigbo ụzọ bụ kwalapụ. Ọ dị anyị ka ndị na-achị anyị, ọ dị anyị ka na ha amarọ na imezi ala anyị dị mma. Ọ dị anyị ka ha amarọ na ọ dị mma ka e nwee nchekwaba dị na akụ na ụba, ka a kpọrọ sekuriti, ka e nwee ọkụ eletrik, nwee ezigbo ụlọ akwụkwọ, ụlọ ọgwụ, nwee ọrụ.
nwee ihe ọma dị iche iche eji elekọta ndụ anya. Ọ dị anyị ka ha marọ? Ha ma ihe dị mma ga-eme mana ọzọ ime ya. Ọ bụrụ na dọkịta a na-achọkwa a na-akwụdokwa maka imekwa elekshọn n'arọ na-abịanụ, anyị amachago ndị niile na-azụ ya nwa bụ ọchịchị ka a tụọla ha akwụkwọ eji ga-arọpụta ha. N'ime ndị ahụ niile, ọ dị anyị ka ndị mmadụ amarọ onye a ga-awe nye ọchịchị ihe agbanwuo? Unu chere na unu nwa ebe a ọ na unu amarọ? Ama na anyị nchado obidient ebe a. Oke? Ọ dị anyị ka anyị amarọ? Anyị aga nọrọ na ndị ochie ya na-eme ihe kamgbe ụwa a na-akọ stori ka anyị ya aga n'iru nye ndị mmadụ anyị fụrụ si n'okwu ọnụ ha na ihe ha mebugoro eme na ndụ ha na ha ga-eduzi anyị ebe dị mma. Anyị mana ọ imezi ya eme. Ya ka o jide mmadụ isi ike ka anyị ncha ji ike aka ọnụ gwa ụmụnne anyị nọ n'ụlọ ndị anyị na-ekpe ekpere maka Naijiria nọ n'ime oke egwu. Oge elugo ma a ga-etinye maachị ya wit gịnị akshọn ka anyị nwee oke anyị ma ya wuruzie na ọwụwa ọkọrọ. Ndị niile anyị na-enyere aka n'ụlọ ha ji eweta akwụkwọ a ga-eji tụọ ya nwa vootu. Ha ya agwa ha and ka ha na-eweta ya ka ha ga-ene anya ọfụma mala onye ga-achị ọfụma nke onye ọwụna ma o were ewu na ọka anya onye ga-achị ọfụma. Onye nọ n'ala anyị ga-asị na ya marọ onye ha bụ onye eziokwu. True or false? Eziokwu. Ọ dị ka ifie mgbe niile akọrọgbaga ana obodo ndị ọzọ niile anyị ka mma na akụ na ụba a na-aga n'iru. Ndị mmadụ a na-ebukọ akụ na ụba anyị sọsọ ha na ezinụlọ ha a na-ebupụ ya na-ezo ebe dị iche iche. Ndị mmadụ a na-anwụ n'agụụ na ihe isi ike. Every year Obi awụla boy Obi ọ na-etokwa eto. Site na anyị mụ ihe dị mma anyị ga-eme ọ ya ka ohu nke Chineke na-echitela anyị tata. Mana ọzi ka anyị si eme ya. Ihe ọgụ nke abụọ si n'akwụkwọ edegara ndị Kolosi na-asa anyị na okwukwe anyị nwere na Kristi na iso ụzọ nke eziokwu, ụzọ nke Kristi ga-enyere anyị aka n'ime ya ha bụ ihe dị mma. Maka na Kristi n'onwe ya bụ ụzọ, eziokwu na ndụ. Akwụkwọ nsọ kwuru sị na Jesu emela ihe niile ka ọ dị mma. Nkụzi ya na-enye ndụ na ndụ nke ụwa ma ndụ nke ụwa ka gaji ịbịa abịa. Ozi ọma nke Luk, Jesu wee mekwa ka o si eme, wee nye anyị practical example, nye anyị ezigbo ihe ọmụmaatụ gbasara onye mere ihe dị mma. Wee kọrọ anyị akụkọ ọ ga-abụ ọkọ si ha n'ozugbo ozugbo ịghọtaghị ihe a na-ekwu. A sị na onye ọkaikpe bịara ka ọ nwalee ya n'okwu ọnụ si ya kedu ihe ya ga-eme ka ya wee keta alaeze. Jesu wee sị oke gaa dobe iwu, ifu Chineke n'anya
ife onye agbata obi gị n'anya ọ sị dị mma nke isi agụ nke isi gụta ya n'akwụkwọ nsọ dị mmadụ wee steeti iwu na-abụọ ọ sị ya good ya ga-eme ọ ga-adị mma akwụkwọ nsọ sị na the man wanted to justify himself ebe ọ chọrọ ka o gosi nke o ji wee bụrụ onye ọkaikpe o wee sị ya kelee onye bụ onye agbata obi m Jesu wee kọrọ ya akụkọ etu ofu nwoke si wee daba n'aka ndị abalị dị egwu na mbụ ka o bidoro na mbụ ka o bidoro amen lekwe mgbe edere ihe n'ụwa so ndị abalị dị egwu nọ oge ahụ aka nọ kịta mba anọ ndị abalị dị egwu ha nọ kịta atọ never anọrọ na ndị a na-egbochi anyị ịna Naija ọkwa na ndị a na-egbochi gị ịna ana ụlọ esi nna kedu ihe na-ebute abalị dị egwu achọọ ma eriwe ma afọ ejuru oge ụfọdụ ọ bụrụ ebe onye ahụ toro esizuo onye ahụ ma ọ bụrụ from friendship osobe ndị otu o wee mụta so na ọ dị na mbụ bịazie ka njọ kịtazi a na-ekwuzi ebe anyị si wepụta so ofu nwoke wee daba n'aka ndị ọjọọ ọsị ha wee dobe ya na ọdụ ndụ ọnwụ ka mma ndị mmadụ wee na-agafe eche m na akwụkwọ nsọ na eblem ndị ahụ na-agafenụ ndị ahụ na-agafenụ maka na ị maghị na ndị a tiri nwoke a ihe a ma ha aka nọ n'akụkụ ọhịa na-eche onye ọzọ ha emekwa ya right so eche m na akwụkwọ nsọ na eblem ha na ha na-agafe mana ana m eche na ihe ya nwaba akwụkwọ nsọ na-akụzi bụ na n'oge ụfọdụ na ime ihe dị mma ga-ewepụ anyị ihe na-arụ. To do good sometimes will involve taking risk. It may involve time, talent, and treasure. It will involve sacrifice. Ana m eche na ihe na ihe ya bụ akwụsị na alụtụ aka. Akwụsị anaghị asa anyị ọwụ na ịfụ ebe denja dị ka anyị ga-adabanye na ya. Maka na mgbe ị na-enyere mmadụ aka ọ dị ka onye mmiri na-eri ịnagara enye aka ị ga na-azụ onwe gị. Etu ọ dị kịta n'ebe anyị si wee pụta ọ bụrụ na ịfụ mmadụ kwụ n'ụzọ na-ayọ lift ị na-agbafe ọ na-aga ọhịa na-efe gị aka kwụsị ị ga-akwụsị? Mba nọ. It's called wisdom. It's called prudence. Ọ bụ na-agado ebe anọ anyị nọ ọ bụrụ na ịfụ ebe a na-eme ha dọrọ ma ebe a na-akọmiti kraịm ị gaghị eje manye onye ahụ ọgụ o jere kraịm kama ime gịnị ịgbọ ndị uwe ojii ọkwa ihe kwuru ịgbọ ndị ga-enwe ike mee ya ọfụma maka ị nwere ike ike tie aka ebe ahụ ọjọọ njọ karịzie. Ana m eche na ihe ya na-atọgbọrọ anyị na ọ dị mma ime ihe dị mma n'oge ụfọdụ ya nwerụ ime ihe dị mma ga-ewepụ anyị ihe na-arụ anyị nwere ike ịta afụ ma anyị na-agba mbọ ime ihe dị mma ka anyị ọrụ Chineke maka amara maka ya nwa bụ ime ihe dị mma na ndụ anyị oge ncha. Onye nwe anyị nọnyere ụnụ ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke onye mere eluigwe na ala ihe dị ma a na-ahụ anya na ndị anaghị ahụ anya ya na otu nwa anyị Jesu Kristi so otu nwa Chineke mụrụ na-amụ tupu ụwa tụọ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu.
amụrụ ya amụ na ihe eme ya na nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu esi na ya mee ihe dum ya maka ihe anyị bụ mmadụ maka ihe nzọpụta anyị n'eluigwe gbadata nwụrụ ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ ya gbagbuo ya n'obe n'ihe anyị n'oge ọchịchị Pontius Pilate ọta ahụhụ ọmụọ enye ya nke n'ụbọchị nke atọ akwụkwọ nsọ si kwu n'ogo n'eluigwe nọ n'aka nri na ọ ga-abịa echi ọzọ n'ebube ya onye ọchịchị enweghị njedebe ego m na mmụọ nsọ enwe anyị na-enye ndụ onye si n'ọnụ na nwa pụta ya na-esi bụrụ etokọdụ ya na nna na nwa onye si na ndị amụma kwuo kama otu baptizim gbaalụ njọ na onye nwụrụ anwụ na ndụ ọ na-abịanụ ebele ka anyị bụ ndị kwenụ nwanụ ka anyị kọsara Chineke mgbe anyị dị iche iche Zamo, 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 Chineke mo, zam, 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 zamo, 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 Chineke mo, zam, zam, zam. maka ndị ndu nke nzukọ na ndị otu Kristi niile ka ndụ ha na-ebi na-agba akaebe ịhụnanya Kristi n'ebe ndị agbata obi ha nọ dị ka ezigbo onye Samaria anyị arịọ gị dị nwenụ Zamo, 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 Chineke mo, zam, zam, zam. maka ndị ọchịchị n'ụwa niile ka ha jikọta aka ọnụ na-achọ udo na inyere ndị merụrụ ahụ n'agha na n'ọgba aghara aka anyị arịọ gị dị nwenụ Zamo, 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 Chineke mo, zam, zam, zam. maka ndị ọha obodo n'ime obodo niile ka ụmụ mmadụ tinye aka idozi obodo ha ma chekwaba akụ na ụba na ihe ọma Chukwu jiri chọọ ụwa mma anyị arịọ gị dị nwenụ Zamo, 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 Chineke mo, zam, zam, zam. maka ndị ọrụ niile ka ha na-enweta uru enyemaka ihe eji echekwaba ndụ ezi ahụike ịgụ akwụkwọ na ezi ebe obibi anyị arịọ gị dị nwenụ Zamo, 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 Chineke mo, zam, zam, zam. maka anyị niile na-agbakọ n'ebe nchụaja oge niile ka anyị na-enwe obi ịnabata ndị ọbịa na-ewulite ebe izere ndụ maka ndị na-enweghị ebe obibi na-ewulite ezi ịhụnanya n'ime ọgbakọ anyị arịọ gị dị nwenụ Zamo, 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 Chineke mo, zam, zam, zam. maka ụmụnne anyị ndị nwụrụ anwụ ndị anyị na-echeta na aja masị dị asọ tata ndị nwụrụ n'ọdachi dị iche iche n'isi nso a ka mkpụrụ obi ha na ndị otu Kristi niile gara aga site n'ebere nke Chukwu zuo ike na ndokwa anyị arịọ gị dị nwenụ Zamo, zamo,
ebe dị ime obi ka anyị tezie mba anyị ndị ọzọ aka na mmemme asị nke ụbọchị taata. Chineke anyị bụ odibo gị agbakọgo n'iru gị wee na-echego mba anyị n'iru ma ndị anyị kwupụtara ma ndị anyị nwere ike ikwupụta ịmazụba ncha na anyị na-ayọ ngọzi gị nchekwaba gị na mgbazi gị na ndụ anyị oge ncha site na Kristi onye nwe anyị. Ka anyị gaa maka onyinye. Onye ahụ mere m eze m ga-eme ya eze ebighị. Onye ahụ mere m eze m ga-eme ya o. Chiọma ahụ tụrụ m ụgọ m ga-etu ya. Onye ahụ mere m eze m ga-eme ya o. Ka anyị mee ya o. Ka anyị mee ya o. Ka anyị mee ya e. Ka anyị mee ya o. Ka anyị mee ya eze. Ka anyị mee ya eze. Ka anyị mee ya o. Ka anyị mee ya o. Onye ahụ mere m eze m ga-eme ya e. Onye ahụ mere m eze m ga-eme ya o. Onye ahụ mere m eze m ga-eme ya e. O mere m eze m ga-eme ya o. Ka anyị mee ya eze. Ka anyị mee ya eze. Anyị mee ya o. Anyị mee ya o. Soro m mee ya eze. Soro m mee ya eze. Anyị mee ya o. Anyị mee ya o. Amara m na ọ ga-adị ka ọlụ ebube. Eze Chukwu ga-enye anyị ihe anyị na-ayọ. Eze Chukwu ga-enye anyị ihe ruru anyị. Amara m na ọ ga-adị ka ọlụ ebube. Anyị ekwerego n'oge Chukwu ka mma. Oge Chukwu rue mgbidi niile ga-adasịsịa. Oge Chukwu rue akwa mgbochi ekewa. Amara m na ọ ga-adị ka ọlụ ebube. Ezie amatakwara m na ọ ga-adị ka ọlụ ebube. Eze Chukwu ọ ga-enye anyị ihe ruru anyị aka. Eze Chukwu ga-enye anyị ihe ruru anyị. Amara m na ọ ga-adị ka ọlụ ebube. Ihe Jizọs mere m ma nkọba ya n'ọdị na nkọcha, ka mkpụrụ obi m tobe Jizọs nwa nke Chukwu. Haleluya, haleluya, haleluya. Aha Jizọs adịghị ụtọ ọ bụ na ntị onye kwere. Haleluya, haleluya, haleluya. Ka anyị
Kristi ọkaka nwa nke Chukwu Jizọs na-agwọ ọrịa nke mụ dibịa ukwu na-agwọ na nkịtị gịnị ka m ga-eji kelee Jizọs nwa nke Chukwu haleluya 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 aha Jizọs adịghị ụtọ bụ na ntị onye kwere haleluya ka anyị tobe ebe inwelu Kristi ọkaka nwa nke Chukwu kedu ịhụnanya dị ka nke ha na Chukwu were ndụ ya nye m were kpochapụ njọ nke m nwa nke Chukwu haleluya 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 aha Jizọs adịghị ụkọ bụ na ntị onye kwere haleluya haleluya ka anyị tobe n'inwelu Kristi ọkaka nwa nke Chukwu kedu ihe m ga-enye gị Chineke ọma mma mma zoro arụ kedu ihe m ga-emere Chineke odogwu na isi ọ bụ onye ga-akọchasị mmekọ ọma Chineke n'anya bụ ọma ka m ji bịa mere gị Chineke abụ otito ka m ji bịa eze chọrọ m soro m na-eto nwanne m soro m ya ma ọ dị mma ndị nke Chineke bi ya aga m akọrọ unu ihe Chukwu mere m na dị ịhụrụ m n'anya Chineke karị soro m too Chukwu mbekuru gị n'ime mkpagbu mkpamkpa ekwuru gị ọkwa ịzara m Chineke onye dịka gị so na-akpụ nwa anụ mara n'ọnyala odogwu mara n'ọnyala Chineke m onye na-eme mma Chineke onye na-enye ndụ Chineke isoro m na-eto ya ị ga-ahụ na ọ dị mma isoro m na-eto ya ị ga-ahụ na ọ dị mma soro m na-eto ya ị ga-ahụ na ọ dị mma soro m na-eto ya ị ga-ahụ na ọ dị mma isoro m na-eto Jizọs n'eziokwu ị ga-ahụ na ọ dị mma isoro m na-eto ya ị ga-ahụ na ọ dị mma na-eto ya ị ga-ahụ na ọ dị mma isoro m na-eto ya ị ga-ahụ na ọ dị mma gịnị ka m ga-enye ya o Chukwu dị n'ihu
eze kacha eze dị m gịnị o gịnị ka m ihe ọma niile o mere mgbe m nọ n'ahụhụ eze kacha eze dum ọgaranya nke igwe otito dịrị gị nna nkume ogbenye anyị bịakwara n'iru gị gị nyere anyị aka osebụlụ ụwa onye ga-emazuru echiche mmadụ dum gịnị ihe ọma niile o mere mgbe m nọ n'ahụhụ aka ihe dum o mere ezinye ya ekele otito dịrị ya eze kacha eze dum onye nọ n'obi ya siri ike onye nọ n'obi ya gara onye nọ n'obi ya siri elu ụwa ọrị mmadụ njọ ekwere gụba aga ma gbaba n'ime Chineke akụ ọkpa yaba na ụmụnna m ka ji anyị na-achụburu ihe ga-amasị Chukwu na jike niile ịnara nọ amen. Onye nwe anyị were afọ ọma lekwasị anya n'onyinye nke nzukọ gị na-ebunye gị biko mee ka anyị site n'iketa oke n'ime ha na-adịwanye asọ site na Kristi onye nwe anyị. Enwe anyị nọnyere ụnụ welite n'obi enu ka anyị ndị nwere Chukwu anyị ekene. O kwesịrị ezi rụkwa eziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile onna dị nsọ. Chineke jike niile onye dị ụwa atọ ụwa site na Kristi dị nwere anyị onye jiri ihe ebere o nwelu maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe ebe. N'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị na ịdị nsọ ezi nsọ gị na-edihere m nsọ anyị na-ayọ ka ido onye ndị a nsọ site n'ikwasị ha mmụọ gị ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye bịara tupu edi ya n'ọnwụ ka o jiri aka ya wee n'alụ were achịcha nye gị ekele na otito onye ọwa ya nye ya ụmụazụ ya sị nara ọnụ m nke a rie na unu niile nke a bụ ahụ m ka a ga-edobe nye maka ụnụ. Etu akwa ka o si mee mgbe ha chara ndị anyị asị o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị nara ọnụ m nke a ṅụọ na ihe unu niile nke a bụ iko nke ọbara m ka ọgba ndụ ọhụụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile nke ụgbọala njọ na-emenụ nke a na ncheta nke m. Lee ezigbo nwa atụrụ ọchịcha nke ndị ọma eluigwe ka o si zida ka anyị sekpuru ya. Eluigwe ka o si zida ka anyị sekpuru ya. 「
nọ na ncheta nke ọnwụ na mbịtụrụ ọnwụ nke nwa gị anyị ebunye ga-achọ nke ndụ n'iko nke nzọpụta anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwu n'ihu gị na-efe gị anyị ji ume a na-ayọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna cheta nzikọ gị gazuru ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Hosea na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Gbabata ha na ndị ọzọ ndị nwụrụ anwụ n'ihe nke ebube gị biko mere anyị niile ebere ka anyị wee soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, Josef dị nsọ bụ di ya, ndị apọstụl, Eugene dị nsọ na ndị nsọ gị niile n'imelu uche gị n'ụwa wekọta ndụ ebebe ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na ịdịkwa n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa atọ ụwa niile. Ụmụnna ka anyị were ebere na nzọpụta anyị kụziri anyị wee gbakọ Chukwu nna na anyị na n'eluigwe, otu dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ga dị ka anyị si gbaghara ndị mehiere anyị, ekwela ka anyị kwe na-abanye ma zọpụta anyị. zọpụta anyị anyị na-ayọ gị ose ebe ụwa na ajọ ihe niile, were ebere n'iru n'oge nke anyị site inye aka ebere gị ka zọpụta anyị na njọ oge niile anyị wee gbanaha nsogbu niile. Kpọrọ nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ngwa ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ n'udo nke m ka m na-enye ụnụ, elekwana anya na njọ anyị kama lekwasị anya na okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, ibe dị ndụ na-achị ebebe ebebe. Udo nke si ebe ọ dịrị unu mgbe niile. Weele nwanne gị aka maka ekele nke udo. Olefe anya.
nwa atụrụ nke Chukwu onye na-ekpochapụ njọ nke ụwa ha nwere isi ọma bụ ndị a gbọrọ n'olili nke nwa atụrụ Chineke ahụ na ọbara aka chekwa anyị ruo na ndụ ebe ebe site na nsogbu ụwa olu anyị na-ajụsi ịgbawa anyị nkịtị onye agha nke Izrel matakwa n'ọbụ egwu na ihe mgbuke obi ebute ịda mba ma mee ka ndụ dị elu omume anyị juru anya ma n'ịmarawo ọ ga-eme ka ịghara ebo na anyị n'ezie ị ga-ekwe ka ụmụ kela enweghị ọṅụ ịnọnyere anyị ọ bụ onye ga-emegbu ndị gị gụnye Chineke nke igwe biko nụrụ arịrịọ anyị niile bịazi ịbụ Chineke n'igwe anyị na-ele anya gị bata biko iwere ọnọdụ dị mma in the hollow of His hand, in the hollow of His hands, I am safe. Whatever may betide me in the hollow of His hand. That you do unto me. When I was thirsty, you gave me to drink. Now enter into the room of my Father. That you do unto me.
uche gị niile hụ ya n'anya. Ka anyị ya rịọ onye nwe anyị site n'iketa oke n'ihe omimi nke ahụ na ọbara Kristi a, biko mee ka amara nke nzọpụta gị na-abawanye n'ime anyị oge ọbụla anyị na-atalụ ihe ọgbụgba ndụ nke a site na Kristi onye nwe anyị. Ka anyị nọdụ anị maka ịma ọkwa. Anyị nwere obere ọkụ one ma one. Anyị ga-ebido ndị First Communion class. Anyị ga-ebido klaasị anụnwa na ọnwa Septemba. Ndị nne na nna niile nwere ụmụaka ara asatọ gbagobe ara asatọ. Anyị nwere fọms iyi ewelu agbasa ụka unu fụmụ ma ọfụ fada ma ọkpọ parish. Unu welu fọm gba mbọ na iwelu fọm anwa. Ọ bụrụ na ịgụcha ya mechaa ihe dị na ya, Septemba ka a ga-eji were bido. Anyị na-amụ ọkwa na-amụ ya bido n'oge mabakwa ya, maka ọtụtụ n'ime anyị n'ebe a eyi ebidozi klaasị gụọ ya ọnwa ise ọnwa isii ọnwa ịsaa ofu arọ. Ụfọdụ sị na ha nụnụrọ ya ozie mgbe ya anata oriri ịkpọbasị na nwa gị na ị chọrọ ka ọ nata oriri na enweghị mgbe a mara ọkwa na gaghị amarọ na a na-eme ihe. Anyị ga-enwe ebido communion class. Kedu oge ọ ga-abụ? Septemba. Ọ katela aka mana odigo nso. Welu fọm kpọọ mụnwa agbasa efu m iwelu fọm efukwa fada iwelu fọm n'ime izu ụka ịbịa parish ịkpọ ịbịa welu fọm. Ọ dịghị n'aka ka ọ ghara ibe bidosia Septemba esi na ga nụrụ ya. Ndị ụka niile n'ebe a ya gbara ya shọrị na a na-ekwu ya. Ndị paspọtụ dịka anyị si wee malụ na ha abịaghị oge e kwuru na ha ya ji bịa. Ndị niile unu ya na-ege ntị mgbe e jiri so unu azụ oku ma unu ya ama ha bịawazie from ihe m na-agụta bido kịta gabazie ha ya ebido nyebezie 10 years ma ndị niile complete goronu
kwụọ ụgwọ maka mgbe ha ka eji were bịa nke ha bụ arụ 5 ma ndị ọzọ niile ya ebidozi kịta gaba n'iru ha akwụbeghị ụgwọ agabeghị na kọmputa before ha enwee the agreement n'ọnwa anụnwa ọ ga-abụzi arụ 10 ka ọ ga-ebido were gaba ihe chenji nwunye mụnwa amarọ akpọna m ajụna m ịchọ ịkpọ Buhari kpọọ Naijiria ka ọ gị na ha kpebe ebe anwa mana ha akọwalụ ihe eje nke arụ 10 ọ dịkwu nke ihe eje nke arụ 5 kịta na ihe enwelego NIN National Identification Number ndị NIN ga-abịa ebe a n'ọnwa Ọgọst 13 imekwa ihe gbasara maka ya nke a ha na-abịawa ebe a n'ụwa and ndị niile mmelie ọ na-aga were were mana ndị nke paspọtụ anyị amara maka ya ọkwa ya ka anyị na-ama ebe anwa ka anyị madebelụ Fraịde anụnwa na-abịanụ July 15 ndị parish a kedu ihe anyị nwere ụbọchị ya nwa na Fraịde mama fada anyị rapụrụ na Naịjirịa anyị maalụ ya ndị anụbeghị ka ọ nọ ya kịta ụkọchukwu anyị Jude Umeobi mama ya passed away in Nigeria. All fathers, brothers and sisters and family is nobody else but who? Us. So we are responsible to see that we give father's mom a befitting memorial mass here. Anyị nwa ka ọ dị ala ekwe ya ọ bụ Friday 7 p.m. ka a ga-akali ya ụka ebe a mass celebration 7 p.m. all our everybody including young and old we will come and celebrate, pray for her and celebrate with father the life of his mother. Friday 7 p.m. ka ọ ga-abụ ebe a. After the mass, we will do the rest of the things outside. Spread the news, and everyone, we are asking everyone, every member of the parish, we are not asking you to come, but it is our responsibility. Ọ bụ n'aka anyị ka ọ dị, ọ bụ anyị nwa ka ọ dị alụ. 7 p.m. July 15 here in the church. Veronica Ogbeide Shoyinka ya Veronica's Kitchen ka ji wee mali ya na ụmụ nwanne ya se ka anyị kene se ka nkeneri ya ndị parish anyị niile ka anyị si wee za ya oku gbatali ya mkpu berueri ya n'ụzọ dị iche iche oge ugbu a ma mụ ya rapụ ọ na-ekene anyị niile ụbọchị ụka na-abịa next Sunday is our youth day. The Sunday we celebrate the future of among us. We celebrate our future through our children. We celebrate our success for all the people who are graduated from kindergarten, from preschool, to middle school, to high school, to university, to all levels of education. That is the day we celebrate the future in our community and success in our community. Next Sunday, we celebrate that, and I believe ndị nne na nna anyị malụ ka anyị si eme ihe agbasa ọdụkwa nke anyị na-aga n'ilo mee ihe gbasara maka ya ka anyị kwado ya ọfụma. Ndị grandmas agbasa unu ma ebe unu kwukọtalụ maka group picture grandma unu ya ese foto unu mala ebe ọ ga-abụ ka unu mee ya ozigbo ma agbasasịa. Ndị otu Joy of the Lord Ministry, Joy of the Lord Ministry, we have their Charity Mission Convention here on Saturday, July 16.
Saturday, July 16, ka ha ga-enwe ya na St. Eugene. Ọ ga-ebido na 12 noon wee ruo 8 p.m. This convention ga-abụ ebe a, nka nsi wee ghọta ndị na-abịa na ọtụtụ n'ime ha si esi abịa maka amaala m ụbọchị Satọde anwa o juru anyị aka n'ime bụ ndị niile bụ otu ndị Igbo Katọlik. Ọkwa n'eziokwu? Yes, o juru anyị aka ụbọchị anwa, mana ndị a si esi abịa o nwezie ndị nke so ebe a nụnwa ụnụ maalụ. Ọ ga-ebido 12 wee ruo na 8 p.m. Kịta ana m akpọlite Janet Adaka ọkwụlụ ọtọ wee na-akpọlitekwa nwa ya nwanyị Ifi Emechete. Ihe nji akpọlite ha bụ Ifi Emechete Collins Adaka rapụrụnụ bụ papa ya. Collins Adaka rapụrụnụ bụ di Janet Adaka. So mmadụ abụọ anụnwa na ndị otu anyị, onye nwụrụnụ ekwuole maasị, a na-ekwuri ya maasị iri oge o ji wee rapụ. Ọ bụ ndị metụtara anyị n'ụzọ dị iche. Ọ bụ di ya rapụ, ọ bụ papa ya rapụ. Anyị maalụ ka anyị si eme ka anyị beruore ha, ndị ya eje eje ka anyị si eme n'ụzọ abụ n'ụzọ ka anyị mee ka anyị si eme. Daalụnụ. Anyị wee na-ekenekwa nwa nke ekubata n'ụlọ ụka tata, ezinụlọ anyị na-ekene ụnụ, na-ekenekwe ndị niile yọrọ maasị maka ndị a na-emere birthday, ndị a na-emere birthday, each one of you wherever you are. Anyị na-ekenekwa ụnụ, na-asịkwa ụnụ happy birthday. Ama mma akpọ Julius Ekeọmọdị ebe ha si were gbadata wee sị na ha ya akalego ụka birthday ebe a. Anyị na-ekenekwa Julius Ekeọmọdị na ezinụlọ ya. Onwe ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. First time worshipers, anyị na-ekene ndị niile. Daalụnụ. You are welcome here. We thank you very much. Anytime you are around here in Los Angeles, please, you are welcome to worship with us. And by the same token, anyị na-ekenekwe ndị uru ala, ndị niile mere ihe nya, unu n'anya ndị niile kwụọla ọtọ. Uniform ha ka enji wee mmadụ na ha ncha bụ uru ala. Ha si esi were bịa, anyị wee na-asị unu nnọọ, daalụnụ. Ọ bụ ihe ọma ndị kubatalụ nwa si na agbasa na ha nwere snacks kwa ụmụaka. Kịta ka a na-agwa m ya ọ dịrọ late maka na afọ na-echie. So after mass there are snacks for our children, for the kids, and you line up and make sure you take care of the cleanliness when you finish. Anyị were oghere a wee na-ekene ndị ọbụla na-enye aka n'ụzọ dị iche iche na nke dị iche. Anyị na-ekenekwa ụkọchukwu anyị Jude Umeobi ka anyị kụpụrụ na ya aka. So enwere apostolic blessing maka ndị mere Golden Jubilee. Ndị bachilefu, the Holy Father Francis cordially passed the requested apostolic blessings to Matthew and Caroline Achilefu on the occasion of their 50th wedding anniversary, and through the intercession of the Virgin Mary invokes an abundance of divine graces. St. Eugene Catholic Church, Los Angeles, California, March 19, 2022. Hapụta ka ha wele their apostolic blessing. Ka anyị kọrọ na aka.
bịa ebe a. onye nwe anyị nọnyere unu ka Chukwu ji ike niile gọzie unu nna na nwa na mmụọ nsọ ka anyị naba n'udo na misa agwụsigo. ekpere ọzawo m ekpere aga m atụrụ ya mma malenuo ọzawo m ekpere ọzawo m ekpere ọzawo m ekpere aga m atụ eze Jizọs azawo m ekpere onye na-eme mma azawo m ekpere mma Thou alone art worthy to be praised. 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 Kenenu Yeso, Kenenu Maya. Kenenu Yeso, Kenenu Maya. Kenenu Yeso, Kenenu Maya.